ekwe ekwe ọ dịgo mma onye ekwe ekwe n'obodo ọ dịgo mma onye ekwelu chi ekwelu ọ dịgo mma ịmana ọ dịgo mma ọ dịgo mma ọ dịgo mma onye ekwe chi ekwe ọ dịgo mma onye ekwelu chi ekwelu ịmana ọ dịgo mma onye ekwe chi ekwelu ọ dịgo mma ịmana ọ dịgo mma wọ́dẹ̀ wọn náà múnú wọ́n bẹ̀rẹ̀ náà di sọ́ndẹ̀ ẹsẹ̀ wọn fọ́nà náà mú akẹ́jọ́ fún egun ní mọ́ àná mbà yẹn nù kàsọ́lẹ̀ ibi egwu na-agwụlụ ji m nwa bụ egwu ndị bi ebe na ndị sọnde ka mma ụwa egwu na-agwụlụ ji m nwa bụ egwu ndị bi ya ahịa okoko ihe n'ụwa m eme amụmụ ahịa oko ọ dịgo mma ọ dịgo mma egwu na-egwulu chi m mgbe na adị sọnde be egwu okenye ma ụwa m nenu gwa na alụ n'ụwa nke egwu okenye lụrụ n'ụwa m nwoke na-alụ n'ụwa nke agwụ oke ojeliho n'ụwa ya nọ onye na-alụ ka ojeliho nkwenye na-alụ ka ojeliho aka na-alụ nke egwu okenye alachapịọm na-alụ ka agwụ okenye atachi ọsọ enugo Benedison na-agwụrụ ebe egwu enugo Benedison na-egwuru ebe ayo oko ije n'ụwa m mmiri m egwu na-echu m ụlọ Benedison na-ebe egwu oke na-eti iluchi m egwu oje melu nwaba egwu ndị kalịsị anụ n'ụka nna ya otugwu nne onye pụta ụwa oke dịbọ n'ahịa ochie ya ịbụ maka onye ahụ n'ahịa olisa bịara ya ịbụ manụ ọhịa eme obere dị so niile etili ụlọ ya ịfọma ọhịa abịa ịfọma ọhịa abịa n'ụlọ obena dị so ndị na-eti n'ụlọ ya na-eme ya nọ na mmanwụ egwu na-eti n'uchi m nwa ebe egwu n'ibe aka n'abalị ngwu aka omete ndị ide ka na-agwa nwe aka n'abalị ngwu aka omete ndị ide wee ibe na-alụ n'ụlọ ka agwụ oke na-alụ n'uchi m nya ka anyị karịsịa egwu na-eti n'ụlọ nwa ebe egwu ndị karịsịa ụfọdụ na-alụ ọrụ ụfọdụ na-alụ ọrụ ugbo ụfọdụ na-azụ ahịa ka agwụ oke anyị karịsịa n'obodo ụfọdụ na-eti egwu n'ụlọ na afụwo ụfọdụ na-alụ ọrụ oyibo ka mbụ kabanye karịsịa webe na-adị sọ nnenu egwu ọmụ ka nneti n'ụlọ egwu ka anyị karịsịa wekwe na-alụ n'ụwa biko nji jisi ike wee na-alụ n'ụwa bụ ọlụ ya omigbo bụ anyị na-ebe na-akwa na ya bụrụzi ike si eme ụwa alụọ na-akwụrụzi ụgwọ nụ kedukwa ya esiwu ụgwọ kedukwa ya ekwusi ụgwọ alụọ na-akwụrụ ụgwọ kedu ndịkwa ya esikwu n'ụgwọ ajụjụ oke na-ajụ nụ a na-eleterezi ego nụ kedu n'ịka ihe si mee nwa bụ ibe na-ajụ nụ anyị na-etitorozi egwu ibe nwa bụ ibe na-ajụ kedu n'ikwa ya si nwa menụ
ma nkịta dozie ntị ụdị egwu oke na-atụ onye bụ eze mmanụ ọ na-atụpụpụ ọnụ ọ na-eme eze n'ụgwọ ọ na-atụpụ ọnụ ọlụbalụba ka ọ na-alụ anụlụ ya na ya akpọrọ onwe ya ọlụ na ya atụpụpụla onwe ya ọlụ ụna afụgo ya na-emekwu eze mmanụ ụna nghọta ngwolu ọ na-ekọ ya alụ na-abịbịa na-atụ ka na ndị so na-ekwuru ebe n'ụmụ Igbo maka anyị ya onye na-azụ abịa ka egwu oke na-atụ onye na-azụ abịa onye na-azụ abịa ọ na-alụgbu olugbo ọ na-anyakwu moto ọ na-eti iwu egwu kedu nukọlụ ya esikwu ụgwọ ajụjụ ụka mmụ na-ajụ a sị gị lụọ ovu lugbo onye ọbụma ka na adịbe echi n'ọrụ ya ọ dịgo mma onye ekwe ya ekwe ọ dịgo mma onye ekwe ya ekwe n'obodo ọ dịgo mma onye ekwe ya ekwe n'obodo ọ dịgo mma onye ekwelu tinye ekwelu ọ dịgo mma onye ekwe ya ekwe ọ dịgo mma agwadi ọnụnụ na sola FB why bana this one doesn't work for na namu why not come pull up ema na Chelsea na ka logo boss asola sa solib sa solib sa solib sa solib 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 egwu oje melu webe egwu ndị kalịsịa ka nne eme agbabilali sije suje ọkụ anyị na-eme elu onye na-alụ n'ụwa biko gị lugbo onye mma biko lugbo onye mma onye na-eme aza ebiko gị mebe onye na-atụpụ ụlụ ebiko gị tụpụ ha onye na-eme n'ụwa biko na-emebe onye na-alụ nyebe ọlụ ya egbo n'aka na-abụ wee wee n'ọlụ wee ibe ga-emerụ m ofu n'unu wee kwee na-alụ n'ụwa nụ ka agwụ onye abụ ọlụ ya ka na-echi n'ọnụ banadeso na-agwụ oge egwu arọgụ na-agwụ nemụ na egwu ndị tilichi m nwa bụ egwu n'ibia egwu okenye ibia ayo mama m ayo kwe obodo m ka mbụle gbambụle egwu m ka nna ayo lichi m ma nke na-alụ n'ụwa bụlụ ya ayo mama m egwu oke na-eti egwu abụ ka eji mara m wobena dị so nnenu oribe mụ na-akpa ọya adịla anyị mmanụ ọmụ igbo baa onye na-alụ n'ụwa bụ ọnụ ya omigbo baa onye na-alụ n'ụwa bụ ọnụ ya egwu m ọ ga-adị mma ọ dịgo mma ọ dịgo mma kedibe jikwu ọnụ na ọ dịgo mma ma onye kwechi ya ejekweta ibe nna gwa m fetu onye bụ ya ka anyị ga-emezu ụwa dị nne n'ụwa belimu majanụ ka agwụ oke ji eme asị gị belivuzie onye adịla gị mma onye ekwe chi ekwetezi ya ọ dịgo mma onye ekwe chi ekwe n'obodo ọ dịgo mma onye ekwe chi ekwe n'obodo ọ dịgo mma onye ekwe chi ekwe n'ụlọ ọ dịgo mma onye ekwe chi ekwe n'obodo ọ dịgo mma onye ekwe chi ekwe ọ dịgo mma nwanne m ibe onye zuru eke ọ na-eme n'ụlọ anụrụ nwanne m anụrụ nwanne m ibe onye zuru eke ọ na-eme egwu okenye ibi ya anụrụ nwanne m nụ ile nsọ onye ọma nụrụ ibe onye zuru eke ọ na-emere uche anụrụ zuru ndo
bilos no Wachimele CEO Aduro na mekene bilos oyomanu egwu okenji bịa chief executive onye ọ ga-adịle mma adụrụ nwanne m ofiche nwanne m ya na onye ọma na igbo onye ejulukwu na-eme egwu okenji bịa ya ebe na adị sọnde mere bilosu nwanne m adụrụ nwanne m CEO onye ọ ga-adịle mma ibo onye ezulu oko na-eme chifu executive bili nwanne m ibo onye ezulu oko na-eme adịgo mma di estate Wachimele zọbụrụ onye ọma ndụrụ na ọdịgo mma egwu okenye bịa ọdịgo mma Robert Onyoma Wachimele zọbụrụ eze ọdịgo mma egwu okenye bịa Robert Onyoma Nigeria Limited n'okwuome adụ nwanne m onye egwe chieje egwe bilosu nwanne m ibo onye ejuloko na-eme n'ụlọ ọmanị nwanne m ebe abụ oke na alụjebi adụ nwanne m ibo onye ejuloko na-eme egwu okenye bịa bilosu m ọbụrụ nwuje na ya nọ na mmanwụ bịa ọ dịgo mma Wachimele eze ke ya bụ ọmanụ oke na alụjebi n'obi na ọdịleghị mma n'ụwa anụ nwanne m bilozu Onyoma n'ụlọ ọmanụ oke na alụ nke bilobi egwu okeneti egwu okenye nwanne m bana dị Sunday na-echi n'ụlọ anụ nwanne m ọmanụ oke na alụ ji n'ezie CEO Wachimele nọdụ mma ọ dịgo mma egwu okenye bịanụ egwu okenye bi ya bịa na adị Sunday na-agwụ egwu arọbịla nwa onye ọma CEO ezekwute ofiche mekene egwu ndị ebibi elu estate property Wachimele ojabụla Nigeria Limited Wachimele ojabụrụ ọ dịgo mma anụrụ na ọ dịgo mma nụ bilosu Onyoma anụrụ na ọ dịgo mma ọ dịgo mma onye ekwe je ekwe ọ dịgo mma onye ekwe je ekwe anụrụ Onyoma nụ onye ekwe je ekwe bilosu Onyoma onye ekwe je ekwe anụrụ nwanne m onye ekwe je ekwe ọma n'ime eze ebe agwoke na lụgwu jebi ọ dịgo mma ayọ egwu na-echi n'ụlọ ọ dịgo mma eji m egwu ekere mmadụ ka ndụ Julius onye ọ ga-adịle mmanụ CEO Chief Executive Official onye ọ ga-adịle mmanụ onye nọ ka mmanwụ pụlapụ estate property Nigeria Limited onye ọ ga-adịle mmanụ ọrụ otu ọma na ebe ahụ gị na nke ebili na sola echusu nwanne m egwu ụmụ okenye bịa n'ụnụ egwu okenye etiluchi m ọnụ n'ụwa mụa echusu nwanne m ibe onye zuru oko na-eme anụrụ ekene go nụ echusu nwanne m eke Wachimele ọbụla eze
onye ọma eke princess of ekene princess of man no andu ekene go ginu wacho mele zopulu ọdịgo mma ye chusu nwanne m andu nna ekene andu obi tonyo manu ile ọsọ nyoma wacho mele zopulu eze ọdịgo mma chusu ko na ekene wacho mele ze chusu no eke onye ọga adịla mma nwa chimeleze ka ọkụzialị ahịa okoko onye chimeleze ka ocheche n'ọdịgo mma ọ chusu nwanne m princess of man wacho meleze ọbụleze ọmandụ oke na alụchebili n'enu ụwa wacho meleze nụnọ mandụ oke na alụchebili ọdịgo mma onye ekwe tie ekwe ọdịgo mma onye ekwelu ji ekwelu n'enu ụwa youngest no nwacho meleze ọfụlụ youngest mo na onyoma ọma bezi no youngest money make nenu onye chi meleze ojechi eze nenu anyị nọ youngest nọ n'ụlọ ma anụ obe nnukwu maneke na alụji mbili ije n'ụwa mụ ahịa onyonyo oho ije n'ụwa egwu ogene tiri uchi m ụdị egwu eko ya ne anụ obi nne na-ekene biliọs onyoma anụ na obiliọsụ wachi omele zọjabụlụ egwu m na ọdịgo mma onye ekwe je ekwe nenụ eme ya nwanne m wachi omele zọbụlụ onye ọma me ya nnọọ maya fomani o maya no mekene maya no fomani o waji melezo pun maya no digo ma maya wannem oya cho melezo pun kana wange ye gwole tiluchi mu wabe gunde tiluchi mu banadi sonde kanne menu nemo na no na mawula anu lekene go gublo sonyo ma wacho meleze ko buleze ayo koko no ne ti meleze je ti eze wonna ne wanna mu oya cho meleze bulu africa lu go gi lu bombom dezeli weti kogu nwa chi omelezo bulu africa lu go jileju ugo white no egwu na gulu chi mu cbn no umana mu no mane wonna ne wanne mu no onye chi omelezo ko jambulu na ne wanne mu o mani nezie ebe woki na bibili ina medicine no mane wonna ne wanne mu africa lu go jileju ugo gijilu bombom ndị igwu ka isi nwe bịa n'ute ka ndị egwu ibe malụko na-emelu uche ije n'ụwa mmụọ ọ dịgo mma ya egwu na-agụluchi m biliọs ekenegwunu onwe chọ melezọbụ biliọs mọpụrụ gana ọmanịkọ na lọjiriri anụrụ nwanne m ibe onye ejula ka ọ na-eme anụrụ biliọs wacho meleze nu ọmanụkọ na lụjiriri wacho meleze nu manne anụrụ biliọs ibe onye ejula ka ọ na-eme ka nna ewe ya anụrụ nwanne m nwachi omeleze ọbụleze nụ egwu ka nnetinu egwu eji mali m wee benadị sụọlị ọgwụ egwu eji mali m anụrụ m ekele anụrụ nwanne m biliọsụ ọnyọma n'ụlụ ọmandoki na lụjiri ọ dịgo mma onye ekwe tie ekwe ọ dịgo mma onye ekwe tie ekwe n'obodo ọ dịgo mma onye ekwe tie ekwe n'ụmụnụ ọ dịgo mma onye ekwe tie ekwe n'obodo ọ dịgo mma onye ekwe tie ekwe n'ụlọ
investor nwanne m ibe onye ezulu oko na-eme ayọm investor nọ Big G nwanne m wa investor nwanne m onye chimele eze ka ọbụla eme n'ụmụ wa investor nwanne m na ibe onye ezulu oko na-eme ọ na-azụrụ ya wa investor nwanne m ife onye ezulu oko na-eme ọ na-azụrụ ya andụrụ ekele gị unu bilions oyoma ọ bụ nye na-ekele ọnanụ wee mezo nwanne m chukwu gozie gị m abịghị akwụkwọ ọrụ gị ọnanụ ụwa mụwa imezo nwanne m onye chimele zujichi eze n'ụwa Mwaka nwanne m ibe onye ezulu oko na-eme mwaka nwanne m desiani mwaka hapi ibe onye ezulu oko na-eme mwaka na ọdịgo mma mwaka na mwaka na egwu mwaka njibia mwaka hapi onye ọma achọ mele zọpụrụ eze egwu ọka na-eti n'unu mwaka nwanne m mwaka hapi n'ọnụ mwaka nwanne m anụrụ ekene ego obibi n'ọsọ onye ọma ayo anụrụ nwanne m ibe onye ezulu oko na-eme ọ dịgo mma Sumiti nwanne m alụ sumiti mekele Sumiti nwanne m ibe onye ezulu oko na-eme ayọma sumiti nọ sumiti na-echọnụ achọ mele zọpụrụ sumiti na-echọnụ onye chọọ mele zekọpụrụ adụrụ ekele gụnụ achọ mele zọpụrụ adụrụ obiri ya nsụọ ya asị m kene sumiti na-echọ nwanne m nne m na ịnọ na mmanwụ egwu m ka ibe ọbana ụzọ na-emere ayo mama m egwu m ka ibe ayo manụrụ nọnụ nuwe anụrụ bilansu pacho bele zọpụrụ ọmanike na lụnjụ wacho meleze onye mana ndụrụ nnọọ onye chi melezo jechie andụrụ nwanne m webụ oke eji eme andụrụ nwanne m onye nwere okwu nwa ego nọ n'ụwa n'ụgbọ ọ bụ ka eji enwe ego andụrụ nọ n'ụlọ ọ dịgo mma machi melezo bụla ego eze m dị CEO wacho melezo bụrụ ọ dịgo mma andụrụ nwanne m CEO nọ tifu eji ekwute ihu ofichu ọrụ mmanụ wacho melezo bụla egwu ka enyi ya andụrụ nwanne m ọ dịgo mma eze nụrụ ilu egwu ka enyi ya esteti nọ wacho melezo bụrụ ọ dịgo mma Nigeria Limited ọ dịgo mma andụrụ nwanne m ibe onye ezulu oko na-eme ọ dịgo mma bilosu m kwuru jela ọ dịgo mma onye ekwe tie ekwe ọ dịgo mma onye ekwe tie ekwe n'obodo ọ dịgo mma onye ekwe tie ekwe n'obodo ọ dịgo mma onye ekwelu ihe ekwelu nụnụ ọ dịgo mma onye ekwelu ihe ekwelu nụnụ ọ dịgo mma onye ekwelu ihe ekwelu ọ dị mmanụ na sola evi ọ bụ na dị sọdị ajọ nwafọ na na mbụ aka ji ofe egwu n'ime na mba anyị nụ akwa ọbịa nwanne m nụ na sola evi yes soliba yes ọ dịgo mma yes ịma na ọ dịgo mma